Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Mom Ogbuefi Eze-Ana ugochitubelu na Oraifite, ma ọ bụ kpọọ m Akachugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ laws of sowing and reaping. Abịara nka nkọwala gị na-enwelu laws of sowing and reaping. Ụfọdụ na-akpọ ya laws of cause and effect. And agwakwara gị na ihe ọbụla nwere action nwelu equal reactions. In Galatians chapter 6 verse 7, and I quote, God can never be mocked. Whatever you sow, you sow what you reap. In creation, whatever you give back to nature will be restored back to you, the originator. There is no two ways about it. So mind what you are sowing in creation. Yes, you want to kill all that Julius Beggar, general wall na your hood, or not possible. Everyone call. So if you don't like what is happening to you right now, begin to reshape your future by beginning to sow a good seeds so that you will reap goodies in return. Don't allow anybody to deceive you thinking that no you sow a good seed and you reap goodies. No. And what do the supernatural forces of nature now for basalo retributive justice. Chineke bụ onye ikpe nkwụmọtọ na ezi omume maka ihe ọbụla ị rụtara ka ị ga-eri ma alụcha mma ewere enye gị. Ndị Igbo na-atụ ilu sị ome mma na-adị na mma anyị, ome njọ ya na njọ anyị. Nọọ ihe igbutere n'ọja gị na-emi n'ọnụ gị. Ihe ndị a bụ ihe anyị ga-edebasị anya iwee malụ we are standing n'ihe ikwe ebe ị kwesịrị ịkwụ kwụọ wee tọrọ ugwu. Before we dive into today's lecture proper, important announcement. Keep sharing it, and the man know from the horse's mouth. Yes. This was to go in the temple, go for Kubiokudis in this all over the world. The friends of the temple, the children of the temple, the members of the Restoration Evangelical Mission and Consecrated Group. To I see me every day. The last day of the month, or Saturday, I get a million. You pay Lomana Hamadum. Bịa na temple chụọ aja to entities of powers, jee n'ebe nchụ aja na temple gbuo ebulu mee saraka. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na ị chọrọ iso na monthly ritual anyị, we have massive testimonies. Anyị bidoro over 4 years now, believe in me. So ọ bụrụ na ị dị interested, chat m na WhatsApp ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka agbalị afa miri emi. Chat me on WhatsApp 0805-7837-672. I repeat 0805-7837-672. Mobile and screen gig after these numbers. Now let's dive into today's lecture. Omadi long. Yen na check wala gebo, kide so elai share it and then madono. Yen na check wala gebo na laws of nature. Chukwu kepuri mi henine e create go many laws in creation. They are laws of retributive justice. Laws of sowing and reaping, but today ain't got many laws. But I actually concentrate on the laws of sowing and reaping. After creating man, creating the entire universe, he gave man the choice, the power of choices. Now the power of choices is yours. On Yako, you will see and walk a chotalongwani. A chotalezi here. Maka ndị ga-asị ole nke ọ dị n'akwụkwọ nsọ na-agba ochie agwara anyị na Adam na-arahụ ụra Chukwu okike wee kerie nwaanyị o wee teta wee kpọọ ya nwunye ya. Mgbe Adam mere ihe asị ya eme na-eme ajụọ ya Adam ọ sị na ọ bụ nwa Adam eta na mkpụrụ osisi nsị gata na. We were told in that story, Adam responded, said, ọ bụ nwaanyị nyere m, now blaming Chukwu for giving him a wife. Now Chukwu okike wee sị going forward, that going forward, that is, he is not going to give any man woman.
Go and find it yourself. Oh, but I need you to that Old Testament. He who findeth a wife, findeth a good thing. So you go and find it yourself, so that tomorrow you will not be blaming anybody. Yes, for your choices. And note that every choice has consequences. If you make a good choice, it has benefit. Galatians chapter 6 verse 7. So gịnị ka na-ekwu maka ya? Ihe mbe ka nkọwa alụ today bụ na mkpụrụ ọbụla ị kụrụ ị ga-aghọrọ ya. Mara na your sins will find you out. Whether we hide under the umbrella of ordinana, or hide under the umbrella of church, or whatever you believe in, you are only fooling yourself. Whatever you sow, so shall you reap. Hide under the pretense of church or spiritualists, and you are taking advantage of ignorant people. Enwere ọtụtụ ndị mmadụ, ọ dị na pastor nwoke, ọ dị na pastor nwanyị, ọ dị na spiritualist, ọ dịkwa na dibia, ọ dị na eze nwanyị, dibia nwanyị. You are taking advantage of ndị bịara ka ịzụọ ha ndụ n'ụdị abụ n'ụdị. Then you blame yourself. Yes. So ọgwụkwa ndị iwe a boss in your office, but you are taking advantage of ndị na-alụrụ gị ọrụ to manipulate them, or to coerce them to do what is not from their mind. You are evil. You will reap what you sow. The laws of cause and effect is there. Taking note of all your deeds towards creation, towards your fellow human being. So be mindful of that. At the appropriate time, the consequence or benefit of what you have done will flow back to you, the originator. Mark my words. What am I saying in essence? That any life your sin must find it out. And well, ọtụtụ ndị mmadụ na-abịa n'ime ọsọ na-asị m eze na kedu ihe ya ga-eme n'ụwa nke ya ekweme. But I'm here to sound a warning to many people, telling you why it's always good for you not to deviate from the right path. Itinye n'aka n'ihe ọjọọ, maka na your sin will find you out. O nwere ọtụtụ ndị mmadụ nwere dirty past. Enwere dirty past. Enwere onye nwere dirty past. But o nwere dirty past dị mind blowing. O nwere dirty past ọ ga-abụ enu ekwuchi aka na ntị. Dịka ụfọdụ ndị mmadụ nwere ike ịpụta whether ha ma ha social media ma everything. Ọ bụrụ na onye awa na-ele n'udu ya, you have your nude pictures is all over the internet. Believe in me, it will hurt you, not today, tomorrow. Yes, because of all of us who want that corner, you want to walk over, go on one, let's share your nude on social media. Marona, whatever you give out there to the public, yes, can never hide. Yes, so whatever we need to give out, we find you out tomorrow. Mind you living life of sharing your nude, whether we work with one, it can cause so many happen tomorrow. You see great opportunity, but those opportunities will keep eluding you because of your sins in the past. Loud sins. Do you know? I don't want to start mentioning names. Mano nwere ụfọdụ ndị mmadụ mụ na gị mana social media, but they cannot land any serious endorsement from world reputable organization or agencies. You know why? Because of their dirty, despite the fact that they are popular among the youths, but because of their dirty past, no international community, WHO, World Bank will endorse them or ask them to be their brand ambassador. You know why? Because of their dirty past. Their dirty past will not be a good moral to upcoming generation. Do you know some dirty past, maybe your nude, maybe your lifestyle that is out there that will cause you, even if you are become popular social media wise, you have millions of followers, but some certain contract, I mean international reputable organization will not give you. I'm not talking about political appointment or maybe political consideration in Nigeria. No,
because some politicians might start trying to use you because they think that you have social media influence. I'm not talking about that one. I'm talking about there's a landing a lucrative ambassadorial thing of international organization. They will not, because your history is there at the public domain. People will read it, youth will read your early start in life, how you messed everything up. They will not see you as a role model. International community will not consider you, no matter how popular you are. You can see that your sins are beginning to hurt you. Oh well, popular people here on social media, I don't want to start calling names. Then because of lifestyle habit, kedu ka ị ga-esi wee bụ nwaanyị o nwere ụdị ndụ nwaanyị na-ebi ya aka ọsụ husband tomorrow. O nwere popular actress ụnụ maka onye ọ na social media ọ pụta na confess etu ndị pastors wee use ya ịtago use wee mee threesome, use ya kpọọ ya ntu with ụdị confession dị etu anwa ime ọnụ onye dị etu anwa anaghị onwe ya n'iyi. Yes, e nwere ụfọdụ okwu na-adị ntụ njọ. Gị bụ nwaanyị nwa okorobịa nwa agbọghọbịa na-ege nne gị m ntị, kedu ka o si dị gị ka onye ọbụla nwere ṅụrụ mmiri ala afọ, that somebody that used you to do a dirty job. Politics is around the corner now. Don't allow anybody in your life to use you negative wise. Anybody that use you negative wise will never value you tomorrow. If you are a lady, but nwaanyị nwoke gị na-emekọ ihe be very occultic, na-use gị na-akpọ gị ntu, na-use gị etu ekwesịrị ka o si use gị with respect, na-use as if na ịwa animal, na-use gị na-arụ dirty jobs. When time for the person to get married, the person will not consider you, because the person na-afụgo gị na ibugo chaff, ibugo a wasted material. In fact, they take go so many things dị n'ime gị. Emmanuel nwere ụfọdụ ụmụ nwa agbọghọbịa anyị nọ na street now, but they can never conceive. Ha anago ndụ ha n'iyi. In fact, they will go ihe bụ mmadụ n'ime ha. Abago ha ọsọ ha run go ha street by those evil boys out there. Therefore, that evil boys, once they want to get married, they will not marry you, because ha amadugo na onwere ọzọ ihe dị n'ime gị. Ọchọba village, ọchọba ebe ọ ga-esi nweta onye ka dị intact. So mara ụdị ndị gị na ha na-emekọ ihe iburugoro nwoke. O nwere ụdị lifestyle ị ga-ebie, ịdị too exposed, ịdị too corrupt, iburu onye na-arụ dirty work. Ndị ahụ ịlụrụ dirty work, when time mature, they will not use you. Have you asked yourself why politicians are not using those bad boys ha use were rig election? Those bad boys here what agbara ha egbe, those bad boys here a na-use alụ dirty job, those bad boys here a na-edunye ha ji egbuo mmadụ, ha ji eme ihe ọjọọ, ha ji eme ihe ọjọọ. Have you asked yourself why that your oga, that your governor, that your senator, that your politicians use gị were rig election during the time of election? Use all the badness, all the gota na ọkwa ochefuo gị ma ihe kpatara ya nọ. Ọ mana na the Bible, ọ mana iwe a willing tool na anybody can bought you over. Therefore, all use go dump program because ọ mana ọ ma kpọta gị so closer to him, because ọ kpọta closer to him, they draw trustworthy na another person, his enemy can bought you over too. Imere onwe gị dị cheap. Gị m nwata nwaanyị na-ebi ndụ dị very cheap. Ọ ga-eme gị butuo ya value. Mmadụ ama eji nwoke dị mmadụ ma ihe ọ chọrọ ama eji use gị anything. Your saint will find you out. Whatever you are sowing badness, and that badness will come back to you. When you now spoil your image, you want to see a good image, by that time, because he believe you go mad in Megi, Mana job Megi, we have Buchirigi. Mind, don't allow anybody to use you to do dirty jobs. That is my message. Whether we work be one, only obona chori use you to make obona get your reputation get in danger. Don't do it. Because once you do it, the person will never use you when things matters. Because Oga Fotaga as somebody that is not trustworthy, somebody that is buyable, somebody that doesn't have heart. Oh, yeah, but I use they will dump you. Even if you are a graduate,
People are using you to do dirty jobs. Then even if they win, they will not recommend you for graduate work. Ha ga na-akpọ gị na contact mgbe ọ na-enwe dirty jobs to do. Ka okwu a bụrụ okwu mmamume wee nyere anyị ka anyị si n'ihe ndị a na-eme na social media wee mụta ihe. Ihe ọ bụla ị na-eso in creation, don't be taking advice from those people ịmara nke ha dị, their life is shattered. Some of them be reckless life, ụwa nke ha na n'iyi. Ha pụtazi ha sị gị kọrọ onye husband na-help. Husband nwere ihe eji ya eme. Ihe ama na husband bara uru at your old age, ịmara na ọ bara uru. Gịnị ka m na-ekwu maka ya? Don't allow anybody to put you into trouble mess. Itinye n'aka n'ihe ọjọọ, maka na ihe ọjọọ ọbụla i mere na ndụ a, no confession will save you. Even n'ọdịnala, ọ bụrụ na ị kwafuru ọbara mee ọtụtụ ihe ọjọọ dị iche iche, a ga-erikwa ọna, mana ọ ga-adịkwa ka esiri n'ọkụ. Ọ bụgoro na ị mere ihe ọjọọ n'ịbụ onye ọdịnala, ị ga-ejekwa jekpụọ alụ, and then nwere consequences sienu, enwere restitution sienu, enwere appeasement sienu, enwere atonement. Ihe niile abụ ihe so mmehie, ihe niile abụ ihe so alụ. Abụrụ alụ imejuchu alụ niile, maka na ị batara n'ọdịnala yesterday, ije kpụọ alụ, bido bebe alignment. Ọ dịghị ka ihe ọma si n'elu zobedo gị na zobedo ka mmiri. Ihe ọma ọ na-esi n'elu ezoro ka mmiri, ọ ihe ọma nke ịkụrọ ka ị ga-eri. Ị na-eme mpụ na ọtọ na all these years. Last year ịbata n'ọdịnala, ending of last year ịbata n'ọdịnala, ibido mebe reconciliation, bido kpọwa alụ dị n'ụzọ gị, bido lụwa ọrụ dị n'ụzọ gị. Ị na-achọ ka ihe ọma dabara gị n'elu, ka ebe ihe ọma ga-esi dara gị, ọ ihe ọma nke ị na-akọrọ in the spiritual realm. Ị mara na ihe ọma ọ bụla ị na-eso now nwere ga-eje connect ya to spiritual connection center of the goodies. Ihe ọjọọ ị mere nwere spiritual connection center of the bodies organo, and that is what will be flowing to you from time to time. So ihe ọma ị na-achọ ka o mere gị, ọ ihe ọma nke ị na-akọghị, because na igotara ọkụkọ na ewu feed echi gị, ọ dịzie oke ego si n'elu daa n'ala. Ị mara na ị ka bụ onye rụrụ arụ, na ị ka na-akwụ ụgwọ ihe mmehie i mere. Ị mara na ụmụ mmụọ kara enyo gị ka ama na iji ezi obi wepụta. Ihe ndị a bụ ihe ị kwesịrị ịma. Malụ na whatever you sow in creation, whether ma ete nke na mmadụ fụrụ gị ma ọ na mmadụ afụrụ gị, you must reap what you sow. Take it or leave it. Ka m kwụsị ebe a. Inwe ajụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa miri emi, n'anya na screen gị ga-afụ nọmba m. WhatsApp nọmba enyi nweta mbụ bụ 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Let us pray. Ekwem na Chineke, ekwem na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu Oke Pụrụ Ime Ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.